ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ na nwekwerechi ọnwa nọ nwa mba nnọ awụchashiala n'umo otu a ka ọ dị ịwụrụ nwoke nọ nga na-elega m gị wụrụ nwaanyị nọ nga na-elega m biko were nnọọ ntị nga gwụ m ya n'ọnụ ma ewere ọka gwụ na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya ịdị free so content content hello onye n'uche obi nke ya ihe m chọrọ ikwu ngalugbu ene ọtụtụ ụmụnne anyị akpọọla from ebe dị iche iche ha ewetala okwu dịka okwu m na gị kwu ebe a anyị makwara na ya ọnụ mana o nwere ihe m ji esi ka m bịa gbutowa nke lugbu ene aka m nwekwara okwu dị otu a nna ama ebere ọnụ m ka ga-amanyegara ọnụ ka m gwa ụnụ ọtụtụ ihe omimi nọ n'ezinụlọ dị iche iche taa na-agba kpurukpuru ma ha amaghị ya. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ nza ya sị m na ọ gbajuola n'isi dọrọ na ya amazighị what to do. In fact na otu o shiruru ya ugbu ene na ezigbote iwe na ọnụma na-eju ya mkpụrụ obi na before ya lụọ nwaanyị ya believe hụ na full housewife ma nwa nwunye ya lụrụ unless na ọ sị na enweghị ihe ya chọrọ ime na ya chọrọ ịnọ n'ụlọ lekọta ụmụaka na ya ọ gaghị ebutekwe na ya ga-ama na yes ọ wee ebe ọ ga-emete nwa ọfụma n'ihi na ilekọta ụlọ ilekọta ụmụaka ọgwụkwa ọrụ na onwe ka ya mana agụrụ ime ihe a ga-eme meta ego gụọ nwunye na ya ga-enye nwunye full support o nidiri ya lụọ nwaanyị Chukwu emebere ya lụta nwaanyị ya hụtara asị na ọ gbachiri ike nwunye nwegekwana ka ọ na-eme na ọ na-eme biznes na ọ ebe ihe eshi egbe iwe na nwunye emege bụ biznes na o mege ọfụma na ọ dị industrious na-atụtụta ego mgbe ya hụrụ ya lụọ ya lụwakwa ya lụcha ya na ya bụ ebiri dịka di na nwunye ọ mụọra ya ụmụ anọ nwaanyị mba nnọọ ya ebido pọmpụ ego na biznes nwunye na nwaanyị mba nọ mza na-enwe ebe ego ya tijiri na shọpụ nwunye gaga na ya amaghị na ọwụghị oke akwa ka o ji eyi gị na ọwụkwana onye ya ga-apụta ya si ya na suspect na ya ma ya gasị na onye ga-ehụ biznes ya ahụ nọ attention na nwaanyị mba nọ mza na ya etile ego na ya weele ego na shọpụ nwunye na ihe na-agbawa ya obi nwunye ya every time ọ na-asị ya na ya amaghị ihe mege na shade ya na ya amaghị ihe mege na shop ya na ya mgbe niile nwunye need support mgbe niile nwunye si ya support na otu o shidiri ya now na ihe ụfọdụ ya ka ya gwa nwunye na ọ dị useless mana ya achọghị ikwu otu ahụ n'ihi na ọ the mother of his children ụmụnne m na ọ ga-agwụ na nwunye ya buga ego na-ebulu ụmụnna ya na ya hụhụ dịka rapọ ahụ dịka such rapọ onweghị ya weta ụmụnne isi na ụmụnne nwere influence on ha na ọwụ gịnị na in fact na ya achọghị ịbịa suspect wa nwunye ma were ga ego na-ebi juge somebody ya na adịghị aware ma nwunye omenwene ihe ya nwere ike inyo enyo na ọ gịnị ga na-eri ego ya na pọmpụ na shedi nwunye na ọ naghị aga. Ụmụnne m okwu ekwele kwucha m si ya nwanne m nwoke ya sị ana m ihe ikwuru mana e nwere ụfọdụ ajụjụ m ga-ajụ m and aga m alike ka ịsa m ya honestly ka ịgwa m nke wee eziokwu biko before gị lụọ nwunye ngakwa imege biznes yes na ya na-emege biznes mgbe ahụ imege biznes ị na-alụbe nwunye na ugbu a na elote biznes nshi na-aga ya sị na biznes ya flourish na biznes ya na flourish na o mege ọfụma na biznes ya na ọ gaga ọfụma na enweghị problem with business na ya dị mgbe wuru a business tycoon ya na-eme na biznes ya tiri aka na ya ụmụnna m si yes mana now ịma na business na edezi ịdị more successful business ngaga ọfụma ya sị m yes ị matara nwunye nga somebody dị industrious kamgbe ị na-alụbeghị ga-elozie ya your own business as spike zie higher ya nwazi enwezi ị naghị aghọtazi. Let me tell you ọtụtụ ụmụnne anyị emene this big mistake. Ị hụrụ otu nwunye gị nọ otu itire biznes ọ naghị aga ọfụma enwe otu ị maghị ebe the money gaga you are completely confused. Ma nwunye gị ma maid ide nwere n'ụlọ ma ụmụ gị do not treat them with disrespect. E nwere onye star ya gbawara your wife ị na-ekwu okwu ya nwere ike o nwere di mmiri. This is how they punish them.
aga napụ ha their star ya nwa ịga na their partner. Otu anyị na-ekwu na or continue like this, that you will end the marriage. You are not ending the marriage. You have enough money to take care of your wife and your children. And here, why mara not industrious before get a lawyer. So you can't look at her and call her a lazy woman. Mana hina otagebona. Ihe bagangomba awuhuma diben. Your wife were dimini. And that is how they punish them. That's time mapola. And all we have the reason business, you will keep expanding. You will keep expanding. You will start seeing her, not the lazy or the supportive or the like useless. The language you use. And they make it this thing, you will start give the lewanya outside before you get another girl. Go and mark today's date. Get end that marriage. That star will return back to her and she will start doing better. And they got back. But a mistake you made has already cost you her love for you. May I just overlook her. Nemere when he name. Ijidego yitige. Ya eba itige ba wa Jesuga. Ego blitireba itireba hana agepota. Aga na akokwa kozi, but don't let it get to you. You will be having more money. Him ne you know secret. Mimi. A lot of families in Agabika today are aware of it. Omonem. Otakamuna, this man she kuchaya here woman by the special grace of God. Here be the neighbor. Now let me tell you, all you know about. Him ne kuna no kwa na nwoke ono na nwanyị. Mgbe ụfọdụ ị ga-ahụ nwoke mega ofuma. Gị wụrụ nwanyị nọ nga nọ ka amara gị. Listen and listen carefully. Gị hụ nwoke gị lụta di mgbe ị lụrụ di ị hụrụ ya somebody na-eme ofuma. Gị na ya ebirize dịka di na nwunye. Or ya nyere nga ego bide business. Or somebody nyere nga ego bide business. Or ego serve ka iji bide business. You find out that you are doing better, far better than your husband. At a point, business here collapse. Or go on with the breadwinner. Go on with the kind of ego. Hello, madam. Give me the complaint no one your husband now a useless man. No banguru. No wele business ya. Ngochu go ma bobia. Ye were ego ya. Nde side chick. Omo nwanyi buruburu barabara. Ugbu e no call phone na pam. Hapu jere ihe gbasara school ụmụaka. Hapụrụ ihe niile. Gibu niile. Na onye nwa nango. In fact, gina contemplate you walk out of that marriage because you see him less of a man. Madam nwanyi bem jiri no wire gbokwu na break. Okwu ji automatic make us sound that sound so that aga banga na ntị mana automatic break. That man gị na ebi o nwere nwunye mmiri and she is punishing him for that. Don't be deceived. Give them invite your family members. No mega ofuma na mgbe ọ na-emekwa ofuma na o jikwuru chete ṅụ na mgbe ọ na-eme ofuma na o jikwere meke na ugbu a na ya na ụmụ nwaanyị vuvuchicha na ego ya niile ọ wụrụzie ego nwa the breadwinner go nwa wetegezi ego go nwa aka na akpata ego. Hello, ihe nwoke ahụ rịagawu nwunye mmiri ya na agbashiwe we agba gbashia punishment enwe ihe wo and the only mission o nwere wo we can walk out of that marriage. And one way, that man got a balance here. And you will regret that you left. And they honanya God is equals. And they buy him of my business now him of my it may be affected. The reason you name God of my maho in the first place. There is every chance that your own business may start collapsing the moment you separate from your husband. Yeah, what can I go for before game lote? Oh, Jay going long, ego kotra ko jelong. E make it as a business and we go wazi. A chakere hello. Star ham up ga mining. Ya wuru wine, oga, ima na nwunye ngo the industrials. Ima na waka na patego. Ime perele a shop. Man ima hebe go ti ebe ahụ gaga. Ochuga nwoke, obi gege ụmụnna ya. O yige hokoko wu onye fashion. The only condition you get jimana na yes, this is correctable and you can't take it. It now calls for questioning. Mgbe nwunye gị na-erepụta ego mana ọ dị extravagant, ọ maghị edozi ego, is an attitude. Mana nwaanyị ahụ abịa dizie more worried.
na ya ma shop ya na-adọ ndelibize enweghị ha na-ereta ụfọdụ ngwa ahịa bido mebishiwa ọhụrụ ha ego itiri ebe ahụ enweghị onye nyere the money ọ dị extravagant ahụ dị ego mafọzikwe nke ịdị extravagant ya onwe ya ego ahụ anụgaghị ya n'ahụ something dị wrong but gị na onwe gị na-succeed in your own business then you come back home every now and then gị na-akpa ya lazy not the useless na ọ maghị ihe na ego iji mepere business na ego ya vanish na enweghị uru ọbara this and that. You may not understand that na even your own success is as a result of ihe nọ ya n'ahụ ngwa ngwa divorce nwunye ṅụ onye nwe nsogbu chiwuliwe ya ọkụ kpanyere ya ọkụ mewe ya iwe adịwa from iwe ahụ gị dakagara nwaanyị ọzọ ọ gị dakagara nwoke ọzọ asụ nwaanyị na-enemedebe ọfụma automatically relinquish your partner. You will regret it. Now gị notice ihe dị otu a ụmụnne m anaghị eji itiri achụ itiri gị hụ na your partner ọ ihe a m na-ekwu na awụ ihe gbasatara anaghị eji itiri achụ itiri mmadụ asị na a ga-arụrụ gị ọnụ mmiri ha apalie gị social items ụnụ agawa na mmiri na anaghị mere gị ihe mmiri. Do you know what you are doing? Let me tell you. All the time the nwoke pụtara a man is in love with you, loves you dearly. Somebody has sing and he worry the chalk this man love one. Somebody has sing now the only way okay see this man from loving you. No we we jikof ma ga n'ụlọ ya hicha shara yudo san shara ya akwa share delicious pop arwada like goni ya ready aya kanishi pek ya smile ara ya no ihe ndị a ka ị ga-eme that man akwụsị love no onye ahụ ị need ga nara ha ego ọ ga work. You only ended up making that man to love you more. Now when somebody says ana gị mere ihe mmiri ha akwakolie dulie ngo n'ime ihu mmiri na ana gị mere ihe mmiri ana asụrụ aja. Do you know what you have done? Automatically you have availed yourself. You have let yourself in. You have accepted igwala the mmiri that need their aware again ya nwere something. And you end up staking somebody, either your child, your husband's health, because on habia freely. And after everything, not temporarily, they will still come back. So, all now light, he gauge actual darkness, and age darkness, actual darkness. In a partner or the road one. Hold hands. I want to for the here with him more. And you were a give me a mistake, and it will cost you. Benadi anyaga mabia kowa kwa more. Mana for now, can put the beba. Because search yourself. Mana hi kwesiri ime. Mana mbe your family need spiritual support. Give do ye jenepere. Mana na wanya adibuhota. This man adibuhotwa. Ige nwe anyi memmo. E feel wele na no kwatana na ogwa akpataga the money. Woke your wine. Give feel na ogwa akpataga the money. Therefore, yini ne bi no loge. Gi woko kpesa la gi kpesa ha. Ima ha onye star ya control get that money akpataga. Ngo obula your household so ha. Ego ebido soro propro. Maintain that household. Ma mmadụ, ma maid, ma onye ọbụla nọ under that roof. Mgbe ego ahụ sopruru bịa, do not play with them. Mana ụfọdụ nwoke emene mistake ngwa ngwa ha hụrụ ego. Ha atọ ọnụzie etu ịmakwa ndị iwu. Efe mara ego ahụ kpụrụ bururu bịa, ya emeghe bururu vanish. Always be in control of what you do, in control of your spiritual stand. Ọ dị ezigbote mkpa ma nwoke ma nwaanyị. Na-ajụ ese ihe megesi ihe adịbụghị otu a. Something dị wrong. Embrace God, go to your knees in prayer. Onya singa na Chineke no gbanwene. Onya heme no nwe yaro, don't be deceived. Ango hanam nono. Udo dịrị ọnụ.